I don't want to be Ikolo. Ndibai, welcome to another Odinani Gospel. It is Ikolo Mo Nzetobo Sigwe Ezumo Kolobia. Today, actually, me discuss Makachi. Chi. Uncle we feel with you for my man. I may discuss one Chi in passing in one of my teachings. Mana Chi do very central. No need a topic on its own. So, if you me today, actually, me discuss today about Chi. Gonobuchi. Chi ubu Onye Uwa Mmadu. Chi bugono Onye Uwa Mmadu, your personal Lord and Savior. Now, the word Chi is the same word in Greek, Chi. If I na Chi, we find the Greek na Pokwe Ugono, Chi, and it means Savior. Only the same meaning. The synonymous word Ugono, Christu, na Hebrew Ugono Christu, that is Christ, which also means what? A Savior. So it's not an accident of history that Nifa Poluchi, Nifende Greek Poluchi mean the same thing. That is Savior. Now the Hebrews, this Chigono, Savior, Christu, that is Christ. Christ, which means Savior. The word Christ means what? Savior. The word Christ means Savior. The word Christ also means Chi. Chi also means what? Savior. Okay, for and then no, do deep in esoteric knowledge. Now, ndị nna anyị ha kwetara na gono na-akụzikwa na onye ọnwụ na-abịala ụwa nwelu chi anne ga-amachi ga maka na ịmalụchi gị iji ụwa adịgo gono mfe. Now the problem with our teaching nke ndị nna anyị fa diverge, the point of divergence between teaching Odinani na nke ndị Hebrew kwetakwa about Savior. Ịma the Hebrews create the concept of one God. And then if I believe na God kanko, so the same way as you believe na Chineke kanko, in the Greeks or they found it might call the Hebrew teachings, you prepare Christianity. I believe that Jesus Christ is the Savior of the world. We do not believe that there can be one ultimate and universal Savior of the mankind. This is antithetical to the Odinani belief. Name one Savior for everybody. Ndi Igbo ekweta ho name one Savior for everybody. Ndi Igbo believe na chi onye ọnwa na dị iche iche. Na chi onye ọnwa na dị iche iche and na onye ọnwa ya amaluchi. And ini n'anya, if I want to reference the Hebrew Bible, onwe ebe ekwulu osigono, those who know their God shall be strong and do exploit. I say those who know their God, I put those who know God. Unless na one name a mistake in that portion of the Bible. If you could those who know their God, that means kowalon na God kanko, and emal God unkeru, you shall be strong and do exploit. If na ha agree finally with even the Igbo no yemaluchie ijo wa dele emfe. Hapo asia na selono. Now that same book, I think in Ezekiel or Daniel somewhere, if you go on the right. Yes, see, those who know their God shall be strong and do exploit. Although the same thing undi Igbo kwuru ndị nna nna anyị ha kwuru no onye maluchie iji ụwa doli mfe ha sị na onye buluchi ụzọ ọtaworo onwe n'afọ. That means go and know your God so that you should be strong. You can be strong. It's your God that will empower you to be strong and do what? Exploit. So Chi is one of the basic tenets of Odinani Igbo. Mmadu emachi ewu the central teaching of Odinani Igbo. Nnada agwa ndị mmadu n'ije ebe dibia ị na-eje onye na-eme no na-eme ọdịnala ifo kwesị ida na-ebuza cho na-emakwochigo. Even self ije na afa those people na-agbata afọ ọfụma I blues ọchụcha ase ndewo chi ya abatalele emalogochigo. Onwere ezigbo onye ona na-agba afa ya ajụghị eno nna emalogokwochigo go na chi ga adụ na mma go na chi ga eme ego no adụ na mma. So Chi is the central teaching. Nunyo ona bialo wa ya amagono ya amachigo. You shall know thy God. Those who know their God shall be strong and do what? Exploit. Ndi Igbo say unonye maluchie ijo wa deli mfe. Now, kedu ka igesi we maluchigi? Kedu ka igesi we megono ka igesi maluchigo? Before we discuss this, let's make this clear. Ndi Igbo say gono no ofu nne na amo ofu shi anaghị eke.
ase ogono ndị Igbo segono ofu nne na-amụ na ofu chi ahụ eke. That means this is ndị Igbo again acknowledging na ọ bụrụ ofu chi na nwaanyị nwere ike mụọ nwa 4 ma ha ye these 4 children ya enweni chi ha ya adịcha iche iche. O ife omi na ofu nne na-amụ mana ofu chi ahụ eke. Chineke eke ka nkọ. That's your saviors. Ife na-save ndị mmadụ ka nkọ. That's why it's important for you to know your chiki. Ikwesịrị ịmalụ chigu. Ikwesịrị ịmalụ chigu. We must understand that this life is a personal and individual affair. Ohi ife zọrọ nna gị nwere ike ịzọrọ nọ. Maka chigu na nna gị abụrụ ofu. Ọhụ otu o si galụ nna gị ka ọ ya esi galụ. Ọ bụrụ otu o si galụ nwanne gị ka ọ ya esi galụ. Maka chigu na ya wụrụ gono ofu. This life is an individual affair per head. And that's why you need to do what? Look for your own chi. Malu chigu. Ada na-ekwu na onye amalugo chie maka na onye amalugo chie na chi ahụ ma cover anam. It doesn't make sense. It doesn't work that way. Because chigu ni abụrọgono ofu. Ife na-emelu ife na ife na-emelu gị ife abụrọgono ofu. So this acknowledges the importance of individual existence and individual pursuit of life. All on the American Constitution, I believe that life is about pursuit of happiness. That's individual pursuit of what? Happiness. Now, I want to make this correction. Onye wunikwachi onye ọzọ. Onye n'ọrụ ụwa, onye n'ọrụ ụwa, onye wu chigu nwere ike wunikwachi onye ọzọ. Onye n'ọrụ ụwa, that's chigu. Maka chigu na onye ụwa are the same thing. People at times na-ekwu na chi dị iche onye ụwa mmadụ dị iche. No, this is just a case of nomenclature. Ụfọdụ nwere ike kpọọ ya onye ụwa. That means your chigu or chigu onye ụwa. That they are two different people. They are not two different people. All the same person. Mana onye ahụ nwere ike wurukwachi onye ọzọ. Just like nu nwere ike bịa boy n'aka mmadụ ọhọsọ obiala boy n'aka onye ahụ. Another person ya abịakwa boy n'aka onye ahụ. So chi mmadụ nwere ike wurukwachi onye ọzọ ọhọsọ ka ọ ya awụ chi. All we are saying is that na-enwere ka ọ na-adụ 4 bụ unu n'ime 4 ahụ unu 4 enwe ego no different chi. Mgbe wulugbo ajụrụ m kedu ka ihe esi wee malụ chi. Mgbe wulugbo amụọ nwa agba ya afa agụ. Amụọ nwa eme ego no agbala ya afa agụ. Ife eji agbala afa agụ ka amalụ onye bụ chi onye ahụ. Maka olu onye olu ochie. Ife eji agbala mmadụ afa agụ ka amalụ onye ugunu chi onye ahụ. Onye nọlụ ya ụwa. Onye nọlụ mmadụ ụwa wụ onye ndu ya n'ụwa. So ka a try ya align. Remember, ejim Bible quote olu say those who know their God shall be strong and do exploit. Gbado that Bible verse aka. So ndị Igbo believe na onye amụrụ na-ekwesịrị ịmachi ya. For nyawu ime ife owe galụ ya ọfụma ka nyawu ibi ezigbo ndụ ka nya na chi enwe alignment ka nya na chi nọrụ n'udo. Ka ha nwee nwekọrịta nwee nlikọrịta ka onye aghara iburu chi ụzọ so eme ego no agbali afa agụ ka amalụ chi malụ onye ọ with time eme ego na akpọtụolu ya onye wuchie. Ụfọdụ enwe ike kpọtụolu ha na nwata ndị akpọtụolu ya na nwata akpọtụolu ha na nwata edebe ebe nne na obi nne ha ncha ife niile nso n'ife na-anụ n'obi mgbe gboo. Akpọtụolu nwa ahụ chie edeweli ya n'obi nne ọ na-akpọtụolu edewe na ike ngo okpesi edewe ike ngo okpesi ahụ n'obi nne a na-help ya na-eme the necessary right feeding and ife na ife a na-eme ife ahụ ka a na-agwachi onye ahụ na-amalụgo na-ama na onye na-edu onye ụwa ya na-echetakwu ya na-emegono ya na-echeta. Mmadụ promise you something once in a while kpọọ onye ahụ si uche adụkwe ichetakwula ife mụ na ichetakwula agba ịkalụ. So chi mmadụ ife na form the principal basis of Ikenga wala ha ajụ oyi. Fe ha na-ekwu ike chi mmadụ the principal basis, the principal power point na Ikenga mmadụ. Because the centrifugal force, the maintenance pilot a person, the maintenance protect, ye demystify a person who go no chi mmadụ. Eji wee sị na ọ na chi onye na onwe ife pụrụ ime mmadụ ọ na chi ya nọ n'izu na ọnwa pụrụ igbu mmadụ ọ na chi ya nọ n'izu. So that's why the chi mmadụ wo the basis or form the basis of Ikenga mmadụ. So ị na-afụ ndị mmadụ a na-ejegoro egwu ọgwụ a na-achị ime ife na whereas imebụghị the first thing which is ịmachi
malgodo chigo malgo na ife aha na achi ije adu necessary ka no do necessary na o chole ife aha ka no cho he no. You cannot be putting the cart before the horse. Onye ona jeli egwu ogwu jeli ime so many rituals jeli ime fe na amabohochie is like placing the cart before the horse. Iye bugodo uzo malu chigo. No alignment with your chigo, mali ife chigo cholo. Maka chigo kaga afo o kaga a understanding of this life. Agwogo mo no onye uchi mmadu onye bie na ndu ahụ na achi bi. Asi na onye buru onye uzo we si wite na aka enwe mkpọmkpọ ite. Na agadi nwaanyị na-esi ogiri na anwụ ijiji anya kpọrọ. So ọ ka nwe understanding. Ọ ka mara ife ya adịghị mma. Because no Ghana through that cultural passage. Agwogo mo no onye ya uchi mmadu ya onye ya Ghana through that cultural passage. Ọ na-achị ga nji ekwu na why na chi mmadu ya either from the father's side or the mother's side. It cannot be from the same. Mmadu ya da akọ ife ọma ho. Chi mmadu nwe stake. That's why your chi is either from your father's side or your mother's side. So when si na mgbe gbulugbo otu esi amachi na agbalụ mmadụ afọ agụ ka e wee malụ onye nọ onye ahụ ụwa. Mana kita is quite unfortunate na dibia ndị adịgboroja ajụzila ebe niile. Onye ọ na-asị na ọ na-agba afọ agụ. Onye ọ na-asị na ọ na-agba afọ agụ. Ọ na-cause confusion everywhere. If mmadu oje ebe dibia 5 different dibias, the 5 different dibias agba 5 different names. At the end of the day, oblo confusion ka onye ahụ na-agbata n'isi. Ije ebe dibia nke o say no your grandfather wo Philip Okafọ n'ọnya uchigo. Epo ije na nke dibia na nke eze nwaanyị nke a sị no nna yo nne nna yo ka nna from your mother's side no nya no ụwa ọkpọ ya no eze aka ekpuchi ọnwa iburukwa eze aka ekpuchi ọnwa kpọtụ eze aka ekpuchi ọnwa ebitkwa na bara bia debaya so na agbata he ka no nnukwu nna ochili ọzọ mgbe gboo nke nwa no nya wa dala igwe mmadụ no nya wa no ụwa ife na agba ego nya confusion na isi agba get confusion is ebe na agwa m na ndị dibia kịta wee ego ka ha na-agba na enweghịzi dibia n'ala Igbo ife na dibia dị n'ala Igbo elu ha ebu asị m kwuo ha pelu mpe and ndị ahụ pelu mpe ha na-ezo so that's why my teaching is that si n'aka ndị a pụta onye ọ na-achọla ịmachi enu si n'aka ndị dibia pụta ndị dibia amụma ụgha si n'aka ha pụta ịchọla ịmachi ọ ya aka mma n'iji aka odozi elu chigu ọnọdụ hapụgodo afe dozie elu chigu ọnọdụ na agodolu chigu na ekpedolu chigu na atụli nzu na awali oji ebe idozi elie ọnọdụ that is the best way. Maka ọ ya do wrong ịkpọwa afa a wrong person ọ na ọhọ the person mana ọ na-idozili chigu ọnọdụ si chigu n'ebe a ka ndewelugo ọnọdụ chigu ọdụ ha ebua mgbe ọ na-ikwu chim na-ekwo nzu na-ekwo ọjị o na mo chọ ikenelu na ife do otu a na ife do otu a na ife do otu a na ebe a ka nna-achọ isili gị ite imeli ebe ahụ ideweli ọnọdụ ọ na-anabata maka chi ga-adọghị ebua. Like I used to tell people ikwu nna m adọghị ebua mana ọ na-afa nna gị owo nna yelo ese mmadụ confuse o si na nna afa nna owo Nnamdi ese Nnamdi bịa woli ife na Nnamdi ya abịa maka ịkpọgo idugo specific mana ikwu ha na nna m ya azalelego maka nna gị aha ada ebua. So kita because otu obodo si wee do now nna akuzi wee na-asị gụnụ please try wa unless need very sure na-eji this thing wee malụ this particular set of people na ha agbawala afa agụgboo ọ bụrụ ndị a na-awatazi ife niile a n'anya ewee sị na ije ya ịgba afa agụ mana ọ na-edoro sure please don't n'olubegu nye chigo ọnọdụ na chigo ya anabata ọ ya anụ nke ikwulu because you are trying to do the right thing. Anyị egbu ndị kwelu gbuo ndị ekweghị gbukwa ndị kwelunu. So once you are trying to do the right thing
ya anabata o ya anu onugu. In fact, I even strongly believe that chi mmadu ya anu onye than an outsider. I strongly believe that chi mmadu ya aka anu onye than an outsider. Yesi chi udo na ebe aka ya no wee na-agodolie, ebe aka ya no wee na-ekpedolie, ebe aka ya no wee na-atụlie nzu ụtụ na-agọlụ ọfọ ụtụ, wee na-asị ya na chi efugo n'ọkwa aka ụtụ ka ị na-akụlie ya nyelu gị aka na ụbọchị njọ ka ụkwụ ghara tọrọ n'ama egodolie ka o nyere gị aka n'afịa n'azụ ka ụbọchị kpata ife iyi eli ị pụọla onwe gị ịbatakwa n'abalị n'uchichi ijekpokwa ụbọchị ifu nọ ya da-agazi. So I strongly believe that right now that there is no need to figure out the name of Onye Uwa. In a eme otu with time na Chiru ya either reveal him or herself to you, or with time ogosi you if onye nwere ike igba afa ka ịgbapụta the right person, onye ya agbapụta the right person. Now ka onye ya edebulu ni Chiru ọnọdụ. Now onye ya edebulu ni Chiru ọnọdụ, the first answer m ekwu ugonu onye nwere ngwulu. There are no two captain in a ship. Ị afọ young boy kịta inwebughị ngwulu, ị na-ekwu na ị na-akpọtụ chi gị, ịkpọtụ chi gị ebe ka ọ ya nọ. Mgbe gboo onye enweghị ngwulu ọ na ya akpọtụli echi, ọ kpọtụ odewe na obie ọbọsị ọ na nwa ahụ pụrụ obi wee lụta obe nke o ife niile asụ n'ife ọ ya ebu wee bala ngwulie ndị be anyị ji esigonụ na onye pụ obi mmụọ amalụbe. So ya nọ be nna na-atụ nzu ọ mkpale, ya nọ be nna na-awalụ chi gị ọjị ọ mkpale, unless na be nna ya ahụ na onwe portion egosi osi nọ nke ahụ side nke ịnọ side nke ahụ ị na-emegonu ị na-eme ife ahụ ị chọrọ ime. Mana if not ị nweghị business inwelu na ịkpọtụrụ Chiru, ihe nyere Chiru ọnọdụ. So ihe enwegodu ngwulu, ihe enwe ebe nke aka ahụ ihe eme ego na iwe kpọtụolu Chiru, unless na nna ahụ nọ ngwulu emeelu gị dewe n'obi or assign na-emegodu those things. Ụfọdụ na-ekwu na ha na-enyekwu chi ha nni na be nna ha. No, ọ bụrụ eziokwu. Ahụ enwe captain na-abụ in a ship. Ịchọ ha n'ime all those things, jee nwee your own place wee mewe those things. Unless na nna ga asị ọkwa ife one room a na compound a nọ ngụ onwe ike nọzikwe n'ime room ahụ ị na-eme ife ahụ, ịma na ebe ahụ your own space, your own territory within that compound. So ihe anọ be mmadụ na-esili chiri nni na ngwulu nke ka ihe anọ welu na-eme. Remember, ekwu m onye pụọ obi mmụọ amalụbe, onye pụọ obi mmụọ amalụbe na-eme ife a na-emelu ya n'isi. We have to get it right. Odinani na-ekwu that spirituality is not about disorderliness. Rather, spirituality is about orderliness. Ife niile enwere order, ife niile enwere hierarchy, ife niile enwere usoro. Even mgbe gboo ọnụ diokpala ọ ya eme all those things, ọ ya ada awụ ọjọọ, ya ada atụ nzu, ọ ya echigidotele nna ya kacha ezelu wee pụọ obi wee hapụrụ ya ngwuru wee bidozie. Ọ chọrọ ime ni mana ọ ya apụ obi jee nọ ilu onwe pụgoro obi wee nọkwata wee na-eme all those things. Now let's look at the common misconceptions people will about Chi. Common misconceptions people will about Chi. Ụfọdụ believe that your Chi na Chi ha the incarnate being. What do I mean by incarnate being? Onye yi ahụ a n'obi n'imeru, Chi ga-ebiho n'imeru, Chi ga-ebiho n'imeru, Chi ihu na anị mmụọ. Onye nọ n'imeru ngowa. Let's not confuse this thing. Mmadụ na-abụ aha nọ n'ime mmadụ. This body yi ofu mmụọ yi enu, unless enwe case of possession, spiritual possession. In fact, some mystics are saying and arguing, and I tend to believe with them. Na nwaanyị dị ime wakwa ka ọ na-akwalụ nwa, na nwa ahụ nwa akwa ha nọ n'ime mgbe ahụ ọ na-akwa akwa, hapụ those movements na-aga within the body. That's why ya mụọ nwa efu na ya akụ nwa ahụ aka na-akụ ya aka na-eche ife a na-akụrụ nwa aka na-eche ka obe akwa ka mmụọ bata n'ime the person. Now, name my own theory. Ngụwa yi akwa, mmadụ na-aba na-eyi ofu akwa. Mmadụ na-aba yi ni ofu akwa. Before ime ya eyi pugodo akwa ahụ, another person na-ewe which I'm saying in a case of possession. Or in a case of possession, na mmadụ yi akwa na try force onwe into that this thing. Chi mmadụ anọghọ n'imeru, Chi ga-anọghọ n'imeru, onye nọ n'imeru ngụwa na onye yi akwa ihe na-afọ ife anyị na-akpọ body. This thing that we are seeing now is not the real you. Akwa ka iyi
this flesh anyị na-emetụ aka is clothed ọ dịkwa ka akwa iyi na-iyi ịnwụ ha n'iyi sadi akwa. The real you moves on. Even self at times say na ala hola, the real you moves on. Oh, why falling in our mom and they rest in peace. So when there is no peace for the spirit. The spirit is always in constant motion. In ala hola, at times it's the body that is resting. The spirit is the aqua apuana. Even at times say don't the spirit here when we can also the spirit apuana, the body is just talking. Ejo the person kefa but was cause hey kefa no na-ekwu onye na-ekwu okwu echeta hodi ife ọ na-ekwu why maka mmụọ anọ ha ebe ahụ. So your chi is not the incarnate being, you are the incarnate being. So I na-ekwu onye nọ ụwa ndị mmadụ na-eche no your grandfather return lo. Oh no, your grandfather return lo. Ọ bụrụ nyawa wuzichigu ngụ awo onye ngụ anọlugo is a new spirit. Oh that spirit we in our grandfather we fe you the body no if o mean lo. So let's not confuse these things. Mmadu na mmụọ na guide the person. Think of aeroplane na-efe enwe control tower. The chi we onye nọ na the control tower. The pilot na-efe nọ na the aeroplane. So ngwa onye nọ na the aeroplane na pilot that this thing. That's ngwa onye ya ahụ a. Ife chi na-eme nọ na the control tower. That is different. Ngwa nọ na the air. Nyawa no na control to we can na another country na-enye direction na help o ife chi mmadu otu akodo chi mmadu no na mmụọ osoho no in this physical plane osoho no in this physical existence onye ụwa no na mmụọ ono in this physical phase. Number 2, please for further clarification and we have enough time for further clarification here been in obiezokwa ya kpa nkata akuzielu ngi ofuma. Number 2, your chi is angry with you if you don't know him or her. I don't tend to believe that. You need your chi more than your chi needs you. Maka times so ndị mmadụ na-ekwu ka egburu chi ha ọkọ mụ nke a na ọ na-ewiwe na igbu ha na ime ha all those things. All those things a na-eme is for your own good. Ụfọdụ si na chi ha na block ụzọ. Onye chi na block ụzọ. It's just a case of ogo jumunjuogo. If you acknowledge your chi or help on a melugi fena, only acknowledge hono ilonwe go and fight long the battles of life. If fight to tear fine, if fight to hair, if you fully wolu or your chi manden nafa, they don't make the road rough for you. Oh gonna make it rough by yourself. It do not like the prodigal son that does not want to acknowledge the father's existence, that is running away from the father's opportunities, the father has available for him. So you no turn no back, no blame those people he abandon. Each he acknowledge can help on yellow. So they don't make anything rough for you. You are the one making things rough for yourself by not acknowledging them, by not seeking for their advice, by not trying to ask them, oh go jomunjuogo. Ikpo mmadu onwe ife nwelu ka isi ekwie ndị Igbo si ekwie ọ egwe m ebe ị na-eje agwa ngị ife ekwu iluo. It's just simple. So your chi is not making your life difficult for you on emara eno. Ndị nna afa not making life difficult for you on emara. You are the one making life difficult for yourself because you na try anywhere by your power adọghọ enough if o gosili. Number 3, dibia kpọtụrụ na ochi unless na dibia ha part of your family. I'm not saying na dibia ye emenie. In the absence of ndeni na ona hemeni na dibia yemeni mana ona aka mma ka ọrụ your father, your grandfather, a close elderly uncle or even yourself meye maka ona dibia ha adho related. Imagine the dibia no na akpọchi onye ahụ ya biawa ona abialogono the shi onye ahụ no nwe business with the dibia. At times we arrogate some certain responsibilities to dibia yes. On after he family main careful. Man at times let's know the right thing and do it. Number 4, chiga no hoko by ego. Often name hapo to chi na bambas chimnyemego. It's not the job of your chi. Ego do na hu ye ego. Your chi is just to give you direction. It's to aid you. If you want a melo mado, when you don't do aid call ne aid or ye billy gundo or ye create if I do ho. It's to aid you. Guy you to a may you to oh aid call is not to give you money. So put in a jenny na your chige go na chi kwesi butelga konoba oburu eziokwu oburu olu chigu. Your chi will aid you.
nyere gị aka make sure okenye efu make sure kpughelu gosi ndị ilo zekwolu ndị a nekwa ọdachi nke dị otu a bupụrụ uke mmadụ uke mmụọ. Number 5, your chi does not control your life, rather he or she is an aid or ife nkwupụrụ kịta. Finally, onye mba, a foreigner cannot be your chi. Your chi will be from your father's side or your mother's side. Onye mba aya wuli chi. Your chi is either from your father's side or your mother's side. Now, follow ndị mmadụ ya na-ajụ si na chi ha na-asa ọbara, chi ha na-asa alcohol, or all these other things. No, the possible. Yes, all the possible. All the possible. Mani need to do sure. Ki we do sure na ha na-asa that thing. Dalono, thank you. Ndebe